Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Mụwa bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ sọnet nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ Nkiri. Obodo niile wụsara eche ndị ji ije ngara eje itipụta oke mmọnwụ ha, uhie na uli mma ha tere, isi kpafinga na isi koso, jigida ha yi na nja ha gba mere ha achapụ dị ọgọ n'anya, igurube aka na-aha ka nja, ogbugbu ọja ha akpasuo mbem, obu ụzọ egwu asụba ojo, ngwa egwu ndị ọzọ ahawa, bịa lee na agbọghọ lee okoso, obu ụzọ egwu jirikwa nwayọọ, isi agbarikwa okorobịa, ka ọ dịnụ mgbe ọzọ.